Yes. Uche Ogbuagu is somebody that we don't talk about enough. Imu ihe kosolia, ndị Igbo enwere archives and entertainment. Maya Melu, even in movie, even in comedy, even in music, they don't celebrate their legends. Maya Melu, ndị Yoruba, ndị Warri, ji wee take over. Because as it is right now, I can celebrate King Sunny Ade. I can celebrate Sina Peter. Mmadụ one na-celebrate Teresa Ọnụha. No, Larry Gaga na Flavor ha. No. Apotakwa ya, emekwa ya ọpụtakwa n'ọkụ. Mike Ejeagha, ewepụ na Brain Jota. Meru gwogwongwo onye echetara ya. Anyị enwere any award company na the whole of Southeast. So may imagine na group a na-eme Igbo bụ Igbo award night, group ka na-eme So Anyị bụ ezigbo Igbo award group ka na-eme Igbo Amaka award group, na 3 of them ha niile gbakọtara aka ọnụ asị ka enwee one particular award production award company ga na-recognize our own Hedis. Na complain na ha enye Flavor award. Onye ndenwe onye nye award ka e promote we kedu ihe Portable na-emekarị? Zazu I'm a babu, I live in the zoo. Mana with ihe niile ahụ na-akọgheri ndebe ha ya asị n'ọnya highest. Jee ge egwu Portable Zazu a, jee ge ihe niile okwu na ya okwu n'ebe ahụ mpụ. Jee ge onye na-anụ Yoruba ya kọwake na-eghe ihe onye a na-akọ. Ifu na ihe niile ọ na-akọ ọwụ nonsense. With nonsense niile ahụ ọ na-akọ, ndebe ha ya akpọ ya gbarịa visa kpọta ya London, kwụọ ụgwọ na blog e-post onye. Gịnị ka a na-eme? A na-epromote ya maka gịnị ha ghọta media. Mana ị afụ onye be anyị, kwa onye be anyị gụrụ nya kwasa mina nya kwasa sankewaze sankerewa ebe ka dị boy onwe ife dị iche ya na Zazu. Okedu ife dị iche ya na Zazu? Mana ọgwụ ofu ndị be anyị anọ gị ka ọ na-asụ n'ọmị akwansa ya na ka ọ na-asa sakwere gị ka ọ na-asakwa ife onye onye ejeche ife ya arụ gị ka ọ na-agụ eriri ya mmadụ dị ọkpara mmadụ tetara ọrụ mị akwansa mina bụ ihe gbara ya n'isi. Onye onye ejeche gba boy ka ọ ghọọ bụ. Are you the biggest comedy export from Southeast? Depending on the kind of export ị na-ekwu. Ọ bụ na comedy show si go from East jee Lagos, onwe bụ onye melia na ọsọ mụnwa megolia. So for now, ọmụnwa wo onye begolia. Enwezi ọzọ melunu, iwe jụwa ma am I the biggest or not? I don't need to go anywhere for greener pasture because I'm okay here. You know why? I am into land banking with Pine Leaf Estate and Properties Limited. Abi una no know say doctors too dey into real estate. Iye big anụ na everybody is big in their level. Okay, for mụ nwa onwe m kịta sị gị na ndị big kịta enwe ebe mma abata ya afụ. Ọkwa anyị na-ejenu show, ọkwa mụ na big stars na-ejenu show. I real show anwedo ya n'afụ. My brand is big on its own as Onitsha to Lagos, and that Onitsha to Lagos has a mission. Mission ya bụ ka anyị export tụọ ihe anyị nwelu to ndị nọ Lagos. Ka a na-afụkwa na ya na ọ bụrụ oge niile Bini Warri Bini. Eni dịrị ịmụ anyị maka gịnị anyị nwere ihe anwa, and I have proven it many times. The first comedian in Africa to get 11 million naira on stage under 7 minutes, Ogbuefi Igotuk.